Nwunye aka na-achị steeti a Nonye Soludo ekwuga na ndị nta akụkọ dị oke mkpa dịka ndị ga-enye aka ikwusa ihe mmemme nakwa ikuziri ndị mmadụ maka ibi ndụ ọma nke akpọrọ healthy living. Oriaku Soludo mee ka amata nke a n'oge ndị nnọchiteanya ndị otu abịa ịkpọtụrụ ya maka oke ọgbakọ 2024 nke ha ga-eme. Ọ kọwara ndị Nawoj dịka otu dị oke mkpa bụ otu pụrụ iche adịghị n'okpuru gọọmenti mana ha na-etinye aka n'ịfụ na ekwusara ọtụtụ ihe dịgasị iche iche. Onye ọlụ anyị Dan Ezigwe wetara ozi a. Nwunye aka na-achị steeti a kwuru na ụmụ nwanyị nta akụkọ bụ ndị nwere ezigbo ọkwa n'ihe gbasara ịgbasa ozi ma kwuo na ha dị mkpa na ịgbasa ozi nyegara ahụike nakwa ihe ndị ọzọ. O chetakwara ụmụ nwanyị nta akụkọ ka ha na-eneba anya n'ihe gbasara ahụike ha na ịgbasa ozi ha nke ọma ma kwuo na ahụ ha dị ike bụ nke ga-enyere ha aka ime nke ọma. Unwe na ya bụ uche ya ijikọ aka ọnụ na ndị Nawoj ịkwalite ahụike bụ ịgbasakwa ozi n'ihe gbasara mmụta na Anambra steeti. Kwuo na ya bụ amụma ya bụ nke a ga-ejikọ aka wee mepụta ga-enyekwa ohere dị iche iche. Ọ gakwara n'iru ma kọwaa na ya bụ amụma ya bụ Healthy Living with Nonye Soludo abụrụ ugbu a ka o bidoro ya kemgbe di ya batara n'ọchịchị ma kwuo na ya bụ amụma ga-enye aka ihe gbasara ahụike maka ibi ndụ nke ọma.